ọ dị mma ndị Igbo mụrụ nze m ọzọ anyị abịakwala ihe mmemme anyị kpọrọ oge ọdịnala Igbo ka ebe anyị nọ ugbu a anyị nọ na nke Igwe Dr. KON Orizu nke atọ na Nnewi, Igwe Nnewi. Anyị bịara ka anyị hụ taa ka ọ na-agba ọfala. Anyị wee bịa riwe ntụtụ iwe wee bịa iji hụ na anyị wetara mmemme a n'isi njedebe, mana tupu anyị na-ewetara unu ihe dịgasị iche iche nọ na ọfala Nnewi, anyị na maazị ma nna anyị ma nwanne anyị nwoke bụ Prince Ọnwatụ Egwu. Ọ ga-akpọ anyị banye n'ime ka o gosi anyị ọtụtụ ihe anyị ga-ahụ nke gụnwa na onwe gị ga-ahụkwa ka etie mkpu maka ọ ihe na-eme na obodo Nnewi. Aka m bụkwa maazị Chukwu na-enye Ọbasi onye na-ewetara gị mmemme ọdịnala Igbo. Ana m asị unu na-agakwala ebe ọbụla maka mmemme ka dị n'ihu, anyị na-echighata azụ. Ekwe a uwe ekwe eji akpọkwa obodo ndị lụrụ ya bụ ụmụ Okafọ, the ụmụ Okafọ Ezukwu, the ruling family. Ụmụ Okafọ abụọ ọ comprised m Igwe as head of Nnewi, head of Nnọfọ, head of Ụmụeze Ogenge, head of Otolo niile, head of ụmụ Okafọ, nke immediate family of ụmụ Okafọ Ezukwu. Anyị jiri emerie birthday last year 2016 ka ejiri emerie birthday we immediate inside family. Ịbịazi ebe a ka ịfụ ndị lụrụ ya nọ. Statue o standard for Ojiọfọ maka anyị na-enwe attack na Nnewi a. Anyị na-enwe attack. Ụfọdụ jere bịa anaghị ekwe ife sọrọ ha ewee kpụọ ya ka o jidere Igbo niile ọfọ, jidere aka Nnewi na n'ọfọ n'ife onye anyị na-eme against this throne, against this palace. Onye ọhụrụ na-achọ igbu onwe ọya ka eji kpọọ Ojiọfọ ka o jide ọfọ na-ene ha. Inekwa anya ọnọdụ ka ndị echet gwara gị ị na-anya ife ya ka o ji nyawa ọfọ jide ọdụ ya ka onye ọ na-akpacharakwa anya maka mmadụ igbu onwe. Osisi anyị na-ene anya a na-akpa ukwu egbu. Ukwu egbu o tokarịrị era before ọ bụ anyị ka ọ tụrụ ya. Osisi dịbụ ebe ahụ osisi ebe orizu 1 orizu Igwuchukwu. Ebe a ife a na-eke na-ewu ji oge ọdụ obere a na-ebido na kejide ruo n'elu. Ji ahụ standing for the less privileges ndị enwere ike ọha ha. Onye jere bịa kpesacha abịa ebe a mmiri ji nye chọọ anụ ọkpọ tinyere o wee naba maka agwa na orizu a na-agwa ọ chịrị 25 towns including Iru na Amawka. Ebe a ka a na-ebu tax niile a na-akwụ na Eastern Nigeria, that is ana Igbo anya anụnya nwa bụ onye izizi gbara moto ON1 ndị ọcha buterie oge a na-egbu ya na Amawka. O nwere ife a na-akpọ Amawka, ehe moto adịghọ, o nwere ife a na-akpọ Amawka nya ka eji ebu ya eji ikpe na n'Ọnịcha. Ejejide onye ikpe jejide o nwere ebe ejeruzi elu ndị ọcha wee decide ya na ya egotara ya moto, egotanya ya moto na Lagos tinye na ship wee bute to Port Harcourt ewee jebunata o wezie moto ahụ na-agba were eje Ọnịcha. O nwere nọmba ndị ọcha wee sị mba na ya ebe ọ bụ na eka na enye nọmba ewe were maka ifi dat moto ebiri eze gba ya mba ewe nyawo ON1 nyawo onye izizi gbara moto na ana Igbo a onye izizi that number ON1 ọ dị recorded ebe a wunde. That is ibe na Nnewi dynasty ndị ahụ ndị izizi chịrị nụ oge amụbeghị nna anyị ha
mana afụrụ foto ha dynasty ndị shiri gboo far back from 18th century wee gbagotaba wee ruo to the time ife a na-erekọdụ ife ahụ kịta ahụ oge ndị ọcha ji wee bịa na 1904 ndị anyị amaghị ịghọtago mana afụrụ ya ewee kpọọ ha ebe a nke n'iwe eze ukwu ka Okafọ nwa Okafọ eze ukwu ndị anyị enweta ife ha ahụ ndị anyị enweta akụkọ ha ahụ from eze Oginge eze Chukwu maka eze Chukwu mụrụ eze ukwu mụọ Okafọ mụọ Iwu Chukwu mụọ Orizu Iwu Chukwu Orizu mụọ Josiah Nnaji Orizu Josiah Nnaji Orizu wee mụọ Kenneth Onyemeke Orizu the third. Ka Nnewi Museum ana na-arụ ya arụcha emeghe onye ọbụla bukọtaziri maka ndị ụwa ụmụazị ọfụ a bara ụka Pentikostal na-enwe onye nọkọta oburu ọfọ nne bụ ihe ha esuo ha ọkụ rekọdụ aha nwụọ atịfatị niile ife niile dadụ a na-edebe arụcha ya kịta ebubatazie ha chi ebe a debe leberuo ndị nwe family by family ka anyị na-arụ ọfụ arụchabeghị ebe a ọ bụ ebe a ka ndị warriors ahụ ebe a ka ha na-arịgoro were wash maka enemies ndị enemy bata ha nwa na-anọ ebe ahụ dị nke ahụ ọnụ izizi arụrụ mba ezigbo ya mba that is Orizu 1 Orizu Iwu Chukwu so nke ahụ ọnụ ụzọ mbụ ị na-anya efugasị isi ife dịka isi ife akpụrụ akpụ ọ ndị na-eche obodo a ọha nwa na-anọ ebe a were wash maka enemy ndị iro ịbata ebe a standing for Chief Cletus Ibeto Omekanne is Chief Executive Ibeto Group of Company na Nnewi idekwa anya ebe ya afọ it stand for him mbe ife onye mere ife a wo Chief Chika Okafọ Chikasin his nya maka ya fa ka eji wee mee ị na-anya na be ya afọ ebe dere ede na n'ebe a that is Akwatwegbu na Nnewi. This stands for his name here. Ife ahụ a na-agba ọdụ ọgwụ ọmụmụ o nwere mbosi gboo a na-amụ nwa ọ na-anwụ a na-amụ nwa ọ na-anwụ a na-amụ nwa ọ na-anwụ ewee kpọta ndị dibịa from Agrere nwoke a na-akpọ Chinwụba nwa dibịa na-akpọ Chinwụba na Agrere o wee bịa wee dọọ ọdụ ọgwụ a ka ọ ya ozi nwa amụ ọrụ ka ọ doo ịma biriv ndị gboo na biriv ha na-ada egwu ohe o ji mechaa amụzie nwa ọnọdụ a na-agba ọdụ ọgwụ ọmụmụ nke a na-protect war agha adọrọ nke a were fọ agha ndị agha na-abịa ọya sụ aya penetrate nwa ya ha abatanwu ife nke ahụ ebe a statue a wụ statue ngwarago about Orizu 1 nke resivuru ndị ọcha na 1905 ọ statue dị ife a na-agba ya Orizu Iwu Chukwu Okafọ eze ukwu ọ bụ onye amụ Igwe Orizu 2 Igwe Orizu 3 wee wuru kedu president taa so ebe a ka ifere na-eme general meeting ụmụ eze Oginge eze nwa ndị na ifere ebe na-ewe executive ndị ahụ complete
complete members friends organization ọha dị fa ebe anyị na-ene anya ebe a bụ statue Orizu second Josiah Orizu ine picture ọmụnwa nọ n'ife a nke ahụ rụfuru ebe ni ọmụnwa nọ n'ime statue nke ahụ papa Igwe Orizu papa Josiah Nnaji Orizu ọya n'ife a yes ebe anyị na-ene anya ebe a ka na-akpọ ezumezu Nnewi Orizu 1 ebe a ka ọ na-akpọ ọfana n'oche ebe a na-atụ isi ala were ekene ebe a ife a na-agba otiti isi ala na-awa ezumezu etu a ka o si wee maka na ife a na-emebe nwayọọ ebe a bụ ebe Igwe Orizu na-receive the whole Nigeria ka ahụzi nke Nnewi alone the whole Nigeria gọvanọ Mbana president Mbana ebe a ka ọ na-receive nke ahụ the new model throne ka anyị bara bụ ancient one ka ahụ model throne ịgakwa n'ihu anyị aga n'ihu ka unu fụ etu ife si wee kwuru ka bụ ebe onwe oji receive ndị mmadụ ebe a ka ndị Nnewi ya nọ this area ma ndị royal cabinet ebe a ka ha na-anọba then you take care from this side of the guests ndị niile bịara abịa wee ebe a ka ha na-anọ ndị Nnewi anyị anọdụ here Igwe Orizu anọdụ here then ebe a Nnewi do 4 quarters Otoro senior Uruago second Umudin third Nnewi fourth ka wo Igwe nọdụ here n'oche ya ebe a Obi Uruago anọdụ ebe a Obi Umudin anọdụ ebe a mba sorry ebe a bụ Obi Uruago ka wo nke Umudin ka wo nke Nnewi as 4 quarters of obodo a ka ozi ife dịka na president bịara instead Igwe ya nọ ebe a ọ dịgo na the main throne wee jekwuru ifurokwa foto a m gosiri unu n'ime ebe ni na ebe ni Igwe Orizu second this is the warrior ngosikwara unu the warriors soldiers of His Royal Highness Igwe Orizu 1 that is Orizu Iwuchukwu on the soldier deva ezigbo anya mba Orizu Iwuchukwu ebe a ka ọ na-ana afọ ohu mba n'ise ọ chịrị 25 towns including Urinamoka 25 good towns ebe a ka ọ na-ana afọ mba niile onye injinia bịa ebe a ka ọ na-ana afọ ha ebe a ka ọ na-ana receive ndị ọbịa ndị bịara abịa ọ ya ka a na-akpọ ọbịarachu ọ ya Igbo ifuru ka eji eso ezigbo anya mba from 1924 onye wee nakpu n'ọchịchị ọ bụ Igbo a ka eji edupụta n'ọfala ewere edupụtakwa nwa nwoke bụ Josiah Orizu were na-edupụtakwa Kenneth Orizu ọ bụ Igbo anyị ji ana mmụọ dịva Igbo ụmụ Ezechukwu n'ọkpụ na Ozechukwu n'otoro a Igbo eze na ụmụ Okafọ aya bịa ka wee ebe ya bụ ezigbo anya barụrụ ọrụcha ebe a
ka ọ na-anọ afụ ọnọdụ ebe a ọ na-afụ outside Faith House mazie Faith House arụrụ 1918 rụchie tinye ọkwụrụ ebe a ka ọ na-eresi ndị mmadụ ebe a ube ebe a ka obi ebi uru a ka obi ebi mana ebe ahụ ebe ọ na-eresi ndị mmadụ onye na-ekwu ife ahụ Prince Iwuchukwu Christian ọnwa atụ egwu nwa nwesuoke Iwuchukwu Okafọ n'Otoro ọwụ ebe a unu na-afụ bụ ancient throne 1918 by the first orizu His Royal Highness Orizu Konwa Orizu Iwuchukwu Okafọ onye arụrụ unu a this is the warriors ndị nụrụ ọgụ obodo a gboo far back 17-18 centuries ndị ahụ ndị agha na-anụrụ data eze ugbo ya mba ọgụ onwe ha ka o si edo mba bịa o mebiri ka ahụ Igwe na MF Kanu ka ahụ Igwe witi ọkpara ka ahụ Igwe witi dozu ka dịka na agbara izu ọgbata ọdụba a na-akpọ dịka na agba izu Ben Nwosu Chief Ben Nwosu dịka na agbara izu na-ewe so unu afụgo etu ife si kwuru ebe a na awọdụ niile na afụ na tebụl wo awọdụ niile na Igwe bagịrị ha ncha gbam from A to Z ancient things you know the kwende dị n'ana onye na-ekwu ife ahụ Prince Iwuchukwu Christian ọnwa atụ egwu nwa nwesuoke Iwuchukwu Okafọ n'Otoro ọwụ ebe a unu na-afụ bụ ancient throne 1918 by the first orizu His Royal Highness Orizu Konwa Orizu Iwuchukwu Okafọ onye arụrụ unu a nye receive ndị ọcha 1905 oge ndị ọcha bịara izi na Nnewi onye a na-akpọ eze ugbo ya mba nwa Iwuchukwu Okafọ diọkpara Iwuchukwu Okafọ Ezekwu Ezechukwu Nnọfọ n'Otoro a ọya receive ndị ọcha nna ya nwụrụ 1904 Iwuchukwu Okafọ nwụrụ 1904 ọdụ na 1905 o take over maka na throne a the dynasty of Nnewi dị ebe ọ nọ ndị chiri nụ before Oshiba mba Iwuchukwu before Orizu Chiba onwuo na 1904 mbụ na Iwuchukwu Okafọ Ezechukwu Nnọfọ o wee bachie mbụ Orizu 1 Ohizu Konwa afa Nnewi Konwa mana afa Nnewi Iwuchukwu Okafọ Ezekwu ọchịbido na 1905 achịjido piti wee chichasịcha wee nwụọ na 1904 diọkpara a na-akpọ Josiah J.N. Orizu the second bekwa na 1904 ahụ chijidokwa wee ruo
1962 ọnwụọ the president Igwe kịta Kenneth onye nweke Nnaji Orizu nke ịtọ wee nọ na tronu taa. Ebe a ka anyị na-jedebere now. Ebe a webe nyawa ezigbo anya babiri. Ị na-anya n'azụ ya afụ old buildings dị n'ime ni. Nke a wee ebe ọ na-receive ndị mmadụ. A na-akpọ ebe a Ọbịarachụ.